anyị na-ekele unu n'ụbọchị anyị bịa ebe anyị kelekwa unu afụkwu si nọ n'ikem n'ikem anyị mụnye tata bụ Oraukwu niile zukọrọ na nnyaa wee wakọ ji ọnụ taa na-awazie n'ofu n'ofu Ezennia o mere na be gị anyị esi ka anyị bịa ka eko o si kpọtụ ụbọchị tata anya bụ ozi ya bụ na awapụgo ji awago ji ka o si wee dị gị ọ bụ onye nze kedu ihe ị ga-agwa Oraukwu n'ụbọchị tata everything ga n'anya ndị nze bụrụsi ji n'ofu ọgụgụ uche Okafọ itegubere ebido o ji anabịa itegubere ebe ka nyere o ji anabịa uche Okafọ n'edekwa ya bụ ka onye na-abata n'ike n'ike igwe ezuo na-abata n'ike n'ike uche Okafọ omenye Oraukwu anyị nje nọ n'ebe a na-enweghị aṅụrị ka o si anyị na-asị na ọ ga-adịrị gị mma onye na-eme ihe nna ya mere na ezigbo nwa maka na aga echefu ndị nna anyị agodere ana agodoro isi anyị na-asị gị daalụ ibu igwe ezuo dịka na abụ ndụ na-aba ji obodo ya na-asị nnọọ ozugbo ọgụ nwoke ka na ọ bịara mezie m nwoke so ọgwa ndị na-agwa gị ka mbịa ka nye invitation na m ga-agwa ji Satọde ọkụ ihe ndị wee na amaghị nọ na-agwa gị mana mbere ga eji amadike mbere nye dike abụ na Ezennia ịmana na ị na-apịa nna oge na meji na-ekwu ọgụ nwoke ụmụagha nna ịma agha nna na dista na mbere nye dike mbere ga eji amadike gosi wee dị Ezennia